Kamgono, son of priest and endo. Obonna Paul, I greet you. Kamgono if I about hypocrisy, none at the highest level. Nana makoko no ni ife ni na ana eme witch hunting ka na eme. Onwe ife oza na eme na wo witch hunting. Nwata kpakara ibe na nkụ asị na ọkpara ya na ajọ ọfịa. Nwokwu n'ife ọzọ ọdagon ife niile a na-azụkwu n'ụwụ ọkụkọ awụ ife na-eso okwu. Share this video ebe una anọ n'afọ evangelist Ebuka Obi once na ife ahụ nwere something to do with it o wee wuru na-mention evangelist Ebuka Obi oko gafọ ọpụga out of proportion onye ọwụ na-eyiri awọrọ oji anụ ọgụ mmapụta n'ike si chọwa ya ejide si dọrie ya si gbuo ya si chọwa ya ejide ya si dọrie ya ụfọdụ asịrị nọ na-akpali ndị fada ụfọdụ asịrị nọ na-akpali ndị katọlik nọ na-akpali ndị sisters nọ na-akpali ndị fada nọ na-akpali ndị katọlik nọ na-akpali ndị sisters wee jụzie ha ajụjụ wee sị ha does it mean that na ndị ịma na ya regard as unbelievers na-akpali ndị fada unu enweghị mind and liver to reply them? No, evangelist Ebuka Obi nwe ka o si wee kwugharịa okwu unu niile a master your fellow believer onye ọrụ ibeyu onye go na ya na-akọ na the same ubi onye go na ya na-akọ na the same vineyard nwe ka o si wee kwugharịa okwu una master chọọkwa unu rie ya erie. Kedu ndị niile a na-asị na evangelist Ebuka Obi na-akpali ndị fada bịakwa n'okịta na Mazzi Dibia tụtụrụkwa na Ebube Muonso n'ahụ ya ka onugbu kelee ebe unu nọ. If truly that this advocacy unu na-eme is against ịkpali ndị fada, which of course I have never heard where evangelist Ebuka Obi kpalili any fada. Afụbụ m ebe evangelist Ebuka Obi kpalili fada ọwụna kama na okwu nweko nya mmadụ kwuo okwu onye reference ọ mmadụ kwuo okwu or call a true life story. That true life story may involve anybody. It may involve a governor. It may involve a president. It may involve a pastor. It may involve a priest. It may involve a bishop. Akọ dị akụkọ because no ife mere eme or ife mere eme. Yes. O nwere ụdị okwu ya ada ekwesị ndị nna anyị na ndị nna anyị ụfọdụ ndị nna anyị na ndị nna anyị. It's not as if you are insulting our parents. But if ị na-ekwu okwu ka ị na-ekwu and okwu ahụ nwere ndị okwu ahụ na-agalụ ịghọtago. So achọrọ m ka ndị niile ahụ filulu na rizi mkpatalụ ha ji wee bụrụ mma bụrụ ogugu bụrụ okpiri wee pụta ka esi chọrọ evangelist Ebuka Obi ka akụwo ye ịjụọ ha sịrị nọ na-akparị ndị fada na-akparị ndị sisters na-akparị Catholic Church ka m jụrụ na ajụjụ wee sị unu ọnụ na-afụghị ebe Mazzi Dibia daje Ebube Muonso wee na-ahọ ya ka onugbu. Unu makwa n'ife unu na-eme ụfọdụ pụta asịghị na evangelist Ebuka Obi na ọ na-agba fada mbaka anya na ọ na-akparị fada mbaka ma n'ihi ya nụrụ ntakịrị ihe the light of Africa nwatakịrị ya mụrụ ụbọchị a atụtụrụ fada mbaka họọ ya ka onugbu ime anya ka ọ na-efu ha. You will not even respond or reply to him because na ihe dị abụrụ your target. You are not in any competition with ihe dị. O nwere ife gụ na ihe dị na-azọ ihe dị na-ekwu from the other side of the divide. O nwere ife iji eme. It is not really about criticism against Fada Mbaka. It is all about ndị olu perceive na nya na ya nọ into ife na-akpọ unhealthy competition because there is not supposed to be any competition at all. Mgbe na-ajụ unu Matthias dalụ Fada Mbaka họọ ya ka onugbu nya họọ ya ka onugbu họcha ya ka onugbu kpachaa ya wụghaa ya. I can mention them
Now, today, yesterday, Mazzi Dibia daje Ebube Muonso tụtụọ ya wee na-ahụ ya ka onugbu o nwere ụdị mkpali na ụdị nsọ ụtọ onye bụ oye kelebunu niile nọ mkpali nke ahụ dụkọ shuga ka ọ na-ete milk ka ọ na-eme na-enye yogurt ka ọ na-ewuru na-enye Ebube Muonso egwu ka ọ na-akụla Ebube Muonso ka Ebube Muonso na-agba ụnụ mụ ife unu na-eme ekwuru that it is very difficult to wake up a man who is pretending to be sleeping. It is very difficult. Share this video because now you will never hear Mr. Calvin respond to Mazzi Dibia. You will never hear Father Nwebe Joy respond to Mazzi Dibia. You will never hear hungry bloggers adoration Enugu. You will never hear them respond to Mazzi Dibia. They are not their target. Their target are evangelists Ebukobi. Their target is engineer Shiwike. Their target is Zionite. Those are their target. Nda unde ogudolo hanafa. Because nafa filu na zogono. I've been following up on this Mazzi Dibia. Onkerifa na ekwu n'ọnụ Mazzi Dibia gbabu Ebube Muonso. Kerifa na ekwu mwe na ajo Ebube Muonso okawusuko a Catholic priest. No. I don't want that. See, noise. Turn down the volume. You gotta go. Mwe jose Ebube Muonso okawusuko a Catholic priest. Kono a Catholic priest. Anybody can come out from anywhere and insult Father Mbaka. You are not interested. Anybody can come out anywhere and insult Father Ebube Muonso. Anybody can come out anywhere and insult the Catholic Church and even insult the bishops. You don't care who the person is. Man, at the moment when no shatter Zion or evangelist be involved and then I only say to a pull ekwensuju na alu olu ekwensuju oso malo mana piono pimpom. I don't know why any attack from the kingdom, we call them kingdom of darkness, because they are wrestling against the very altar. So we call them kingdom of darkness. I don't know why you people seem to be very comfortable when the stones being thrown at us or thrown at you is coming from that kingdom, that you can easily get up and unite and resist them. Because now there is clearly ife jikolo ife no chichere manunu ye meshiono. I still have the video ebe ihe de kolo experience here na adoration. In fact, okwuru maka call card mgbe a na-akpọ Holy Ghost na adoration. Mgbe a na-akpọ Holy Ghost na adoration, epụta igoro card ihe eji wee kpọọ ndị mmụọ ozi ka ọgụnụ. Okwurie, he said a lot of things about Father Mbaka. Na-eche ka mmalụ na ndagụ niile ya hanu ha maka Zion ministry antena ha niile akwụrụ ọtọ ha master from no angle. Na-eche ka mmalụ na ha responded to him. They were nowhere to be found. Matthias kwuo, they were nowhere to be found. There was a time Matthias labeled the whole. In fact, he was even mentioning Catholics. He never mentioned Anglican Church. He was mentioning Catholic. He never mentioned Anglican Church. Paul and the Bishop of Andori, Pariama Pope, in fact, he was laying more emphasis on Father Mbaka. From all those people, Jimma, Ashuisi Evangelist Ebukobi, Kaamapia Kodaparana. Now look at the recent one, Evangelist Godwin.
Zion, I greet you. Look at the recent one. The recent one on here make it taketa wona. Na Mazzi Dibia even bring stone when he for heku. Nya total offer de Ebube Muonso na alacha yentu ansi alacha mango. Etu akosi alacha fa de Ebube Muonso. Ana ekwu no mesha mkpori e osikwa etu a. Tufuo. Unu meshi ọnụ. Nwe juo. Father Ebube Muonso ọkawuzukwu a Catholic priest. Keri ife unu na-anụ dolo ọgụ wite onye unu na-agba bọọlụ n'ofu ọnụ goal post. Ọkwa ọkụka wife a na-azọ. Ọkwa ọkụka wife a na-azọ. Mgbe jụụ na ajụjụ wee sị mkpụrụ obi niile a na-achịkọnyọ ọkwụ ofu ala ha ji a ka a na-achịla efi ya. Ana m ajụ na ajụjụ ọ wụrụ na n'ofu ala ha ji a ka a na-achịla efi ya, why do you feel threatened? Why do you feel threatened when evangelist Ebuka give his message? Onwe ebe onye gido message ye we make reference to father, pastor or sister or church or anything. Igwaju we buru ye n'isi. Iwe gwaju we buru ye n'isi. Owe na anego mana ndị nna gwa gị ife a na-adu specific kwafa na kwafa. In fact, o threatened legal action against Ebube Muonso. Mwejuo dono onye gbalụ fada akwụkwọ ọ Catholic Church ka ọ gbara akwụkwọ. Ana m ajụkwa na ajụjụ onye gbalụ fada akwụkwọ ọ na ọ bụla Catholic Church in general ka ọ gbara akwụkwọ. Una ye pretend the kono na no hair. Don't even pretend. Una ejiri share this video. Only never share this video. Click on like and love. You want to go? Click on like and love. Ko yawo ha na pretend go do na half for here. Let it be on record na ezugo meluko onye na no ye. Unu do wicked do. Unu do wicked. Na ewu anyukwu. Look, and the kiwe gotakwa the only person mfugolukwu make dokwakwa against Ebube Muonso, which is Father Angelu na-egbu nwa dibia achije white yiwe onye nwa dibia kpokpori Igbo nya Father una-egbu ahụ ezigbo takataka dibia asheri white yiwe white force oye blue Bible biesie ni ge buliri this Bible by fire by force una-egbu Father ị ga-ebuliri this Bible onye ahụ wu dibia. There is nothing you onye a nwee secret altar na be n'obodo oyibo ebe ahụ nọ. Onye a na-eme oteta ụla n'ụtụtụ tụọ mmanya ka nzu onye a nwere ike ngabeye n'obodo oyibo. O nwere ife ị na-agwa mma ya ekwe. Why is it that you are always anti-Christian? Onwekwuri ife anyị ekwu against the church, equally with the church. As a reverend father ekporo onwe onwekwuri ife enwere ike ikwu n'ụwa. Must you be na the opposite side with the church that you are representing? I don't understand. Afahu okeke. Man, from morning till Sunday, if one potalo, you will always stand against the okeke ahena zafafa. Mwejo ya jojo. Fadu nebu a force roga force gushie fada. Or una force roga force gushie fada. You are an adult now, and you can now make a decision for yourself. And then no obodo Igbo, a Western countries where everybody have their rights and their privileges. You can now remove that white in peace. If not, you will dwell in impunity.
do with iyi akwa ahụ ka immunity do n'iyi akwa ahụ wee na-akọvarụ ka ị wee na-alụ origori niile ị na-alụ. There is nothing you can tell me. Ị nwere okwu alụsị begu. You cannot always side with those people akpọrọ unbelievers. Yes, I know that na asịrị ya ịsọba ndị unbelievers nso because all through association ka anyị nwere ike isi wee convert ha wee si n'ọchịchịrị wee bata n'ife. But what does it mean? Any okwu pụtalụ against Christian and ndị omenala, you will always side with ndị omenala. A family megidoro alụsị nna ha dewe elu ha wee take a decision na ha achọghọzi ikpe. It all their decision na fa achọrọzi alụsị ya. Ha wee kpọọ Ebube Muonso gwe fada bịa busiala anyị ife a na ya achọrọzi ihe. They gave an account of experiences Hamwelu with the same alụsị which Father Ebube Muonso shared. Mazzi Dibia wee goluye. Father Unebu wee je wota video. Wee je wota video or picture ebe Pope na onye isi nde na-ekpe alakụba wee see foto wee na-akụziziri anyị ife ọ na-akụziziri anyị wụ na ọ bụrụ na Pope nwere ike ịkwụrụ with onye isi ndị alakụba wee see foto, kedu ife kpatalụ Ebube Muonso ya eji wee jezie bulu alụsị ndị na-eme omenala wee na-erebuku fa wee na-ekwu ife. I don't understand. Unu si m na onye awụ a reverend father as a light ewu iwe nọrụ n'ebe I believe n'ebe ahụ darkness. Are you not supposed to be the light that will shine over that darkness? Converting them does not mean rebuking them. Yes, in our villages, in our communities, in our meeting, in our clubs, we associate with these people. We associate with these people. But the fact that na mmadụ selego na ifa na me ekpechago na machorozi ikpelu alụsị ha wee wolo ọnụ fa wee bịa sịgo bịa bukọlụ na ya chọghọzi fada wee je bukọlụ ye. After those people share golu experiences fa with that thing, especially with that pot, that okite, which is never and has never been part of Igbo tradition. I am still saying it today. Okite has never been part of Igbo tradition. Obiala abia. Mano we video mmelu mgba we say na ma nwere ife ndị udo ga-ashe ji wee hapụ beni invade be Mazzi Dibia. When Soludo Binitelu against Okite, he was the first set of people who came up with a message of deceit to tell our people no Okite is part of Igbo tradition. He has been unable to prove it till today that Okite was part of Igbo tradition. It is just a guise for them to be concerning the evil and abomination. That same Okite and the Alosen and Dot yese ka a family kulu na fashion rozi. Ebube Muonso force or her force. Ebube Muonso ejiro force jenanke ha. Ebube Muonso force or no yejeburie. They invited him by themselves. In fact, family unu kpọ Fada Chidoruo tata ka Fada Chidoruo bịa bupu alụsị dobono. Unu ya sign unu ya akwụkwọ. Unu ya erishi a consensus. Okay. Animalo anosike. I will block you. Bye. You gotta go. Eh? Family unu where share a consensus today. Na unu sholo ka Fada Chidoruo bịa bupụrụ na alụsị dobono. Unu ya sign unu ya akwụkwọ. No decision unu. No ilo onwe ye. Unu bịa kpọọ ya. Family unu ye decide sign unu ya akwụkwọ. O wee bịa bupu. No unu gwara ya. Nya bịa bulu. Na ife a na unu achọrọzie or by force no ya dobono. Ebube Muonso wee je bupu ya. Nya ka Mazzi Dibia nọ na-enyegharị mkpọtụ onye jikwa wee de leta to Soludo onye jikwa wee mee nke a eji wee mee onye kpọrọ onwe ya a Catholic priest wee nọrụ n'obodo oyibo ebe ọ nọ wee de leta
wee side alụ Mazzi Dibia. I don't understand. Ndị Katọlik, ndị fada, wolunu shenu maka ndị unu yi ụfọdụ n'ime ndị respect to ndị fada ndị na respect ndị mma na call ha nọ na is a holy and the sacred one. Those people who understand the value of that white high. Those people who understand the weight and the level of call ha nọ n'ime. Ọ bụrụ ndị forcing fada ifela they me, some of them do totally shameless. But I don't know why the Catholic Church is still condoning all these people. As the onye she fada na aye pusizi akwa fada. O nwere ụfọdụ ndị fada ụnọ ya akpọpụta etu esi edibachi ndị police. Nọlụ n'ihu na ụka doli akwa fada ha wolu ụla nwa ige hiro. Wolu kalat gba ige hiro. Ụnụ nọlụ ụmụ ikitikpo je na-azala aja na ogwu na oghere ga na-azabata n'ime ụlọ ụka ụnụ na-ewe ha ndụ. Ụdị ndị fada dụka fada Angelo, fada Nwebe, Mr. Ebube Dike, Mr. Kelafe, Mr. Kelvin Ugwu. Ụdị ndị ahụ unu jide ha unu ewela idea gwa ha bịa na onwere award a chọrọ inye ha na Bishop of Ogono ya abịa that day na onwere award a chọrọ inye ha ha bịa ụbọchị ahụ akpọgota ha n'ihu ọta na aka ụka kachasị ụka akpọgota ha n'ihu ọta gwa ndị mmadụ ha kụọrọ ha ka ndị mmadụ akụọ ya ejide ya aka etu a ese white ya wa wụrụ ụra na kalati na mbụrụ kụrụ ya kuige ya iro gwe na afụkwa n'ụlọ ụka ọzọ agbara m ife bịara ime ebe na afụkwa n'ime ụlọ ụka ọzọ agbara ife bịara ime ebe ịlụkata iwere onye ohi jee tinye na ndị bakasị na ndị udo gachi na alụ ọ bụrụ information ka ọ ya denye ha lụkata akacha m kedu ife fada Angelo na Ebubia me na Nnewi ba akacha m kedu ife ọbịa me if not ka ọ bịa gbaa ya ume gwa enye akazina kelu ife tihu na ịbịarube akacha mụnwa jelu dia. I gave him a Bible to be a symbol of you are still welcome back to the church. Ngonwa who a reverend father si obodo oyiwo bịa jee ebe ya gbaa ya ume gwa nya continue in the lane ọ na-aga ewe njụọ akwa does it mean na eyiwe ha kwa akwa na ya eyipụ n'isi akwa ọzọ saa nụ nya ka m wee mara because na some of these reverend fathers na-ewote ife ifele to the Catholic Church. I don't know why Catholic or Yemen Anglican Church ke jụọ ya jụọ ị mara amụma eche na ndị Catholic ka ndị Anglican wee du street asị ụkọchukwu imegheri ha dismiss ya immediately ndị dismiss na akago nkụ a na-agụ ha ọnụ. There is no way somebody doka Angelo na-egbu. There is no way somebody doka Angelo na-egbu ya esi wee kawụlụ an Anglican priest under Anglican Church. Odoro possible somebody doka Kelvin Ugwu ya pụta na-agwa ndị mmadụ how powerless Jesus Christ do. How powerless so si ife Kelvin Ugwu nwere ịda akụziri ndị mmadụ wo how powerless Jesus Christ do. How powerless Christianity do. How unspiritual Christianity do. Reducing Christianity to be a mere social club. He always claimed that there is nothing like a miracle. Miracle does not exist. There is nothing like a healing. There is nothing spiritual at all. Na-emenimu n'ụka ebi ebe ahụ just sekpuru ana na elu chukwu then njuze ya ajụjụ asị nya kele ajụjụ kere ife na-abịazi ayo chukwu. In fact kere ife na-abịa ayo chukwu nya oge ahụ a na-enwe oge supplication yo chukwu nka kere ife na ayo chukwu since every single thing I need as a mmadụ today do dependent n'aka government. O wojesi government wee replace the
the place of God in other ways. Because I got that all of them started messing up because of Evangelist Ebukobi. There's even Father Mbaka in recent time. He started changing his messages. All because of Evangelist Ebukobi. You gotta go. Amuma ha bidoro buwe since ye we mwaye. Ke Evangelist Ebukobi bidoro buwe. Amuma adrozi possible n'anya ha. Miraculous chukwu ji ha we na-eme before Evangelist Ebukobi we za call. Because na Chineke jizi Evangelist Ebukobi eme miracle ofuma. They are now preaching against miracle. Every single thing ha gbala anyị na chukwu ji ha we lo n'ụwa. Because na God may use to say Evangelist Ebukobi mightily in those areas. They have started channeling their preachings and their teachings against that same thing that made them who they are today. So I asked myself, somebody look at Mr. Kelvin Ugwa. Can he make an amount to altar and pulpit? Good call the media. Can he keep mass? Yeah? Can he keep mass? Now administer Holy Sacrament. Eh? Can I administer Holy Communion? Sorry. Eh? Holy Communion from the beginning and end of Ife make that Holy Communion, the highly spiritual. It is one of the physical miracle where you can bring out bread. Gozi chaye we gwam na this bread na fuketa na achisha na fuketa no walugo ahu Jesu Christi. Keru miracle karele nka. Eh? Kedu miracle karịrị na iwepụtara achịcha nne n'anya gozicha achịcha ahụ gwa na by the virtue of ngozi goziri achịcha na achịcha atọ onugo ghọrọ ahụ Jesu Kristi. Iwepụtakwa wine anyị ma wine communion wine gozicha da communion wine nọrọkwa ebe a na-agwa na wine a aghụgo ọbara Jesu Kristi ahụ na ọbara Jesu Kristi. This is instant miracle to show you that now everything about Christianity is highly spiritual. It goes beyond physical and human comprehension. As a priest, you don't know this. As a priest, all your preaching is so carnal because you can only reduce Christianity to a carnal gathering by telling us that now in ifeni na ina ejenu na uke jayo we find supposed to die your government. They want to go and now because of na government I had effective. That is why you are a reverend father today, and that is why we are coming to church. Catholic church. Nene mu de mmada anya, nene cho de mmada anya. Ka hapu ye oyiri white. Oyiri white. Ne elu mugari around na ruli yiri white na ruli e gotta go o na ruli maka udi fa ya no n'imu na ụka na ala nwunye mmadụ udi ha ya no n'imu na ụka na ala kirikiri ụmụazị udi ha ya no n'imu na ụka na atụwasị ndị mmadụ ime udi ha ya no n'imu na ụka na ime and abomination. Simply because the whole teaching in the Bible and when don't have believe not even one. And when don't have believe not even one. All this megre haneme is just because na God raised somebody doka Evangelist Ebukobi in this end time. O we me hanchanine messages hanine we change. Can ife Evangelist Ebukobi na-eme today? Father Mbaka emeho menye times 100. Ana m ajụ ajụjụ. Can ife ọ na-eme ta Father Mbaka emeho me 100? So if he come back today to start preaching against those things, it means that he has been fake, forming it from day one. Can ife mere yo ji wede Ebube among ndị fada ndị ọzọ na Enugu diocese or na Igbo? It is because no possessory the gift of prophecy, gift of miracle, and so many things. So if he is coming back in these last days
to come and change the method of his preaching so that it can go against Evangelist Ebuka because it is the time now of Evangelist Ebuka. It means that now every single thing, Oscar Mark, ide commentables are block Congo. Ide commentables are block Congo. Drop another comment, can block all. So you either choose to sit here and listen, or you go off. Unless they drop or comment, take a line with even Neku. But if you drop another comment as a form of distraction here again, I will block you immediately. You want to go? So let us continue. Huh? They all came out. Evangelist go, on a parent father, on a parent sister. Nene ife si Mazzi Dibia no na pota. I have never heard any of them address the Mazzi Dibia. Simply because no Evangelist Ebuka kurifa or no a Zionite kurifa. Because any other person can even stand or father onyase, which Father Mbaka has done in the past. Yes, he has done it in the past. Mgbe Father kwuru na ihe dị Hakim tiri ife. He watago. Mgbe Father kwuru na ihe dị Hakim tiri ife, na ihe dị Hakim na ndị security tiri ife. O wee mechaa n'ikpeazụ wee chọpụta na ihe dị Hakim na ndị security enwe Father ha tiri ife. O wee kwuo sị na Father atụrụ ya asị. Ọnụ nsọ kwuru ye. What is it that people have not really said about the Father? Even in movies, there has never ndebaya art katana film emeru na convent. Emeru na convent ebe aya portray a father ebe ọ na-eri ego ndị ụka, or a father ebe ọ na-atụba ndị mmadụ ime, or a father ebe ọ na-eme so many things. Ana art here na movie na art, good, bad and ugly. Evangelist Ebuka kunye a reference with a reverend father or sister or anything named a church. E woto kwuru chọ ka afia ya ka enyo oye no kwuwala ọnụ because no a lay brother. Evangelist Ebuka wu a lay brother. Kerife Mazzi Dibia wu. Kerife here the Light of Africa wu. Kerife Mataya ase wu. E kankana brother ka ogono. Una afu bo ifu numero onwu. Asịrị na obodo lee achọzi m ikwu ka mgbuo obodo lee ife ha ji wee dị ebube. Ịma na nke obodo ahụ agwụgo. Ana m ada afọ Fada Mbaka na-enye da preaching nkịta, na-enye ụmụ preaching ha na-eti ọga ife ahụ ife iji wee dị ebube iwelu maka Evangelist Ebuka na-destroy ihe. When you destroy it completely, when you destroy it completely, you are now begin to tell people that prophecy and miracle is this one. You cannot at the end of the day tell us no so nkego we fedoreo. I say, oh he bachai neji amuma eme aso draft, neji amuma eme bet naija, or neji nke emeva, or he kobala ye kocha shala ye, echini ni ibusi amuma nkego, ebasi ye no nkibulu, the ultimate, other possible. Amuma do fake or do fake. Owuru na enwe ife to ka amuma. Owuru na ema na onwere ife to ka amuma. E watago na onwere ife to ka amuma. Malo na ihe ebidogodu George bagodo unu na ndị unu bulu ebu in the past. Because no dorumanya na Kelvin Fada Mwebejo ya ayema obosi ojenu na nke Fada Mbaka. O dorumanya no mana Fada Mbaka wu a Catholic priest. Ebube Muonso a Catholic priest. Father Odomili is a Catholic priest. Father Ebube Muonso or Father Okunelele is a Catholic priest. Father Ede a Catholic priest. And these five Nde Father Mma, and so many of them, and so many of them. Nande Father Nina possess the same gift with Evangelist Ebuka. There is no way you can
begin now to separate them. You begin to separate them now so that you can weaken what Evangelist Ebube is doing. It's not possible. It's not possible. So, even Jue Pumaka Ebube Muonso is not that na mamaro that they will not be interested to talk about it, because na onye kwuru ye they nwere interest na ebe onye kwuru ye no, mana o nwere ebe ya wowuru na onye ahụ kwuru okwu ma to with fado onwe hodo onye ma o nwere ike ọsị one reverend father efo ha ncha niile ha master from all angle debelu ahụ na Evangelist Ebube na akpali ndị father. You see, kele ife unu na-azọ obodo gbuo ife ha ji wee dee Ebube, obodo gbuo ife ha ji wee dee Ebube, ị mara na nke obodo ahụ agwụgo. Ọkwa ime ekwuru niile unu na-ekwu n'ụka, unu gbuo ife ụka ji wee dee Ebube. Let me tell you, o nwere onye ngwarụsị ya na ife nji wee na-eje ụka, ife nji wee na-eje ụka today, ịghọtago, ife nji wee na-eje ụka today is because I know that God is my provider. He is my creator. All no na God ye emelu m ife mmadụ enweghị ike imelu m. Eje nchọ mmadụ febe mmadụ. Let me make it clear to you. One Father Kelvin konwe today. One Father Mbaka, because in recent time preaching ye abawakwana in this line. So because on if you na best, if was another person God do in a higher level, you now want to lower the potency of that thing. That thing has a meme. Suppress you. Let me tell you, Owulu oka neje na chukwu anne belu na mmadụ dundo ye melu mi fe chukwu aye melu mu. You eyafu no ka. Can you injure me no ka? Can you injure me no ka? Eh? Or a social club call a gem bano my school alma mater. A gem bar club. And with so many clubs. Yahweh buyer on every club and then Gabialo baby or Quamusu. Jide shake it article at 6 million. A gem bar, club bar. A what I go? Ejemba club wa no unu na esemu ni ignore shallow ife ni ne melu na Bible owe wu na the only thing do na Bible, even o say anigba a na agba, even nde father, even nde bishop, even pope, even nde pastor, even nde kerife na agba ha onwebodo onye n'ime ha once I ka no n'ụwa onwebodo onye n'ime ha dukololi guarantee na enigwe ahụ na ọya eje ụbọchị ikpeazụ ekpebezie n'ikpe ụbọchị ụwa nke ochikọtara ifesi enu judgment. Mana before o se enigwe ahụ anyị na-agbagodu enwere other benefit na ụnụ, enwezi other packages, enwere other packages ise enunu ịghọtago. O nwere other packages maka o nwegodo nri ife ndị a na-afụ anya, o nwere ife ndị a ya ada afụ anya wee na-asị oke na-ekwu na ụmụ ife a gosiri na onye a anyị na-echelu ụbọchị ọgwụgwụ oge na onye a na-emekwara exist and na onye a nwere power. And what is that? Ife ịrịba ama ọ na-eme mmadụ enweghị ike ime, ife ahụ nere mmadụ na omume Chukwu na-eme, onye a merụ God ji wee do higher than all mortals. If I am not seeing that, you will not see me inside the church. Ha ma agwa gị ọsọ enigwe enwere m ike ịnọ be m na-emere onwe m ezigbo ife. Ọkwa onye kwụwa aka ya ọtọ mewe ezigbo ife, live a perfect life, o jee enigwe. Ọkwa nya onwe ife ọzọ na ọ na nọ na-etu amaghị eme ife ọjọọ enigwe ahụ ọdụbụkwa short. Who says that na iwuriri iwu na mmadụ aba n'ime ụlọ ụka before ewe nje enigwe ahụ? Ana m ajụ n'oge ajụjụ na onye kwụwa aka ya ọtọ olu a na-ese ọzie ịghọtago na ife merụ Chukwu ji wee wuru Chukwu wụnọwụ ọgbọ mgbe ọ niri dibịa ụwa. Ọ na-eme ife nere mmadụ omume, ife ahụ nere mmadụ omume Chineke ememewo ya, ife ahụ nere mmadụ omume Chineke ememewo ya.
if I wunya meruye or do very powerful. What I go? Or do very powerful. If you take away that powerful nature of Christ, if you take away that powerful nature of Christ, you now want to always leave us with that salvation. That salvation. Salvation message here. Salvation message here. 10 commandments. In fact, I give Sunday school. If it's there, I could know 10 commandments. If any of them will keep me, do not 10 commandments. If any of them will keep me, no wa, ijeni ego he willy, we get the way he will ya. Here anyway. Mana outside he will ya. Maka, I had done no police webia. Quasi little, little things, many things. Yari emegu. Iwe mwana no nya he na chi jeku na enigwe no dile. Hey, what I go? Many things ya dey me around you. Ye go sego no nya ho. E na ria chi jeku na enigwe no nwere power no na ria exist, which is going to those miraculous things that human beings cannot do is what we distinguish him from mere mortals. Omegodu iwe malo. Omegodu iwe malo le no nya ho na ria exist. Okay, for example, papa mo Dangote, papa mo Dangote, mona go war you. Na gba cool down, don't worry. One day mma borrow Jeffo papa mo Dangote. My dad wo Dangote. If you meet my dad, you will not regret meeting him. He meet my dad, you will not regret meeting him. Kelo ri ife meji we kweta na nna go Dangote. My gafeta. Ngba gota my isi na iji ego. Iburu moto wupụta na free station ngwa ọbata fere sị m na n'iji okwe go fuel agbairing go fuel ayesukere ana ka anyị ṅụọ mineral igba na iji ego agbụkwụ adobie iji ego ejikwe mana ị ka na nyeri m hope na ụbọchị mma afụ nna gị bụ Dangote na ebe ya egbu ịmụ na ọwọkọ Dangote ahụ mma afụ ụdị end result ya wụfụzie ya ebe egbuwezie mana before oluda na ụbọchị ahụ mma afụ Dangote o ya enwe ihe ịrịba ama ga na-eme ya ga-egosi na Dangote ahụ n'ọrịa eziokwu na ife ahụ ị na-ekwu eziokwu ọ na-akọzi n'ife ụnụ na-akọ Fada Kelvin ị na-eche gọọmenti gono even gọvanọ nwe chapel na gọọmenti haus ị na-ekwugheri even gọvanọ na-eji esekpuru a na-ayọ Chukwu ife gọvanọ ahụ ị na-edebe ahụ n'ọnyanwụ afọ adomegari narị eji esekpuru a na-ayọ Chukwu ife ịma nke na-akpe gọvanọ ahụ ọkwa ma gọọmenti prezidenti ahụ ma nke onye Hausa ụbọchị Jumat ha ka ọgụnụ efukwa ya o jekwasị kpurukwa ana kedu ife na Tinubu ifukwa ya ụbọchị ha ya eme sala ma ụbọchị ha ya eme ife na mosque o jekwa na mosque o sekpuru ana oge ekpere lukwa ife odebe aka ebe kedu ife ọ na-ayọzi ọkwa nyanwa onye hope niile to na nyanwa gọọmenti ha ya eme ka ife niile to mma kedu ife nyanwa wuzi that authority na-eche kedu ife ọ ka na-eje ayọ na mosque ana m ajụ ajụjụ gọvanọ ahụ ife ruru n'ọnyịnya ka ọ yawo udodo ha kwa ife niile emebe kedu ife ọ ka na-eje ayọ Chukwu maka asịkwa nọ etu a iwu anyị si wee dị iche iche nọ etu a ka mkpa anyị si wee dị iche iche o nwere ike ife na-akpa gọvanọ ahụ ọhọrọ ife ego ya solve ọhọrọ ife mmadụ ya solve kpatalụ president Shiruba shiri Zambia ji wee si all the way from Zambia wee wolu private jet then wee daa na Nigeria wee je synagogue. He is the president of a country. The fate, according to Unua, of the whole Zambians lies in his hand. But Onyanwa wuzi ego number 1 na Zambia, ego 1 nyabi na Nkwazi house. O we happen Nkwazi house. We happen Zambia. We fenie we gbawo some mili we land na Nigeria. We jebe synagogue church of all nation. We ba TV Joshua we gbe
no way he na-emeghu a simple thing which is gonna na je nwanne nwoke nwunye ye n'ike. Allow that woman to go back to die and make a sure no she get back to die n'imelu ka o she bia die n'ihu. Odore difficult to do. Odore very difficult to do. You want to go? So, I na-ekwu government ya. Ana m asị ndị isi gọọmenti a ọkwa ha na-arị ekpebere were anakpula. Emakwa etu a Governor Soludo no with the security details niile no around him. Ọka woje ndụ eti n'aka Chukwu. Before nakpula okpekpere, before pụọ okpekpere with the security details niile ha na-ese ndị security even n'ime bullet proof car ahụ ọ na-anọ. Ọka na-ekpe ekpere onwe ife na-eme n'iro n'ọkwa n'ime moto ha na-ekpe ekpere onye ka ma ha aghọta then ngụnwa wuzi nwoke do vulnerable to anything anọrọzie na-ekwugheri na-asị gọọmenti chikwụsị gọọmenti jigharịsị. Look at Donald Trump. Ụfọdụ asị what of ndị nwanne onweghị obodo nọ n'ụwa ma China enwere Chukwu ha woje obi ha tụkwasị na ya. Onwelu obodo nọ n'ụwa mention the name of that country o nwere chi ha na-ekpelu chi ahụ ka ha wuru n'ọdụ superior to power niile ahụ ifiru na ha nwere. Jee na ụmụ Iran na ndị otu ya ị na-efiru na ha na-alụ ụmụ ngwa ọgụ niile a. Ụfọdụ n'ime ha awụ ndị alakụba na-akpụ isi n'ala nya with the power niile ahụ ha na-ekelemkwa na ha nwere. Ha ka believe kwalụ na many things ahụ ha na-eme na ha na-eme ka ha wee mekwata chi ahụ bi n'eluigwe Chukwu ahụ ha na-ekpelu. Onya ka ọ na-ahụ mpụta na m anwa m na mfu jee pak ha na ha bata na shop ndị China ha na-asịghị efukwara ife a na-ekwu na ebe onye China debere nke a na ebe onye China debere nke a. Ife ahụ ị na-ekwu ka o wee wụrụ oke na ndị China ka na-ekperu chi ha nwaanyị anyị nwa eji ozi ekperu chi anyị. But you are ending up confirming one thing na no matter all those power ndị China nwere, no matter ego niile a na infrastructures niile ahụ ndị China nwere ị na-egosi anyị na ndị China ka submit kwara onwe ha to a god, na ha submit kwara onwe ha to a god. The same thing with Germany, the same thing with Russia, the same thing with ụmụ obodo niile ifiru na ha ji power jide ego. With all those powers niile ha wilduru onwe ha ha ka nwere Chukwu ha na submit to. Ije na Dubai amụọ nọ Thursday ka ọgụnụ ka ha ji ekpe nke ha. Ụbọchị ahụ ndị niile na-ekpelu akpụ isi n'ala emechisia shop ha. Ndị niile na-akpụ isi n'ala emechisia shop ha. O doziri ma anya ka onye isi ojii enweghị ife ọchị. I nwere anything idine n'ala ịwụ chaf ịwụ chaf daalụ hinne don tacos Dubai on Friday ịwụ chaf you no get anything. Ịpụtazi ị na-achọzi ka ịgwa anyị na enwere ife dị ka God. If you work hard gonu jee jụọ ndị work gonu hard ya ibe eto na na-ewepụta tasị m na Chukwu adọrọ. I will have perhaps a chance of believing him. Yeah, I will have a chance of believing him than believing Matthias. The reason is that Matthias, behold, omeka neketa oye dina na wekene. Matthias fu omeka ne one keta oye dina na wekene omeka ne. Ona afugodo omeka ne ka Chukwu. Ona afugodo omeka ne no very powerful. He was a good mana omeka nna ya ahụ believe na Chukwu inyekwa ya ọjị taa okpekwe ekpere n'afa Jizọs ọpọnụ na nda kere ife ego nwere ike igotalụ mmadụ n'ụwa ha egotanwu n'ụwa. Kere ife dị ife ahụ kere ebe dị ife ahụ owu ego ya akpụje ha kere ife dị ife ahụ owu ego ya emerufa ha enweghị ike imenwuli onwe ha till today. Mana with all those power ha nwegoro n'ụwa they still believe in God. Look at Ateze. Somebody look at Ateze, a very powerful civilian.
I will even believe that is an awesome miracle adoho. No way for the Kachuku, no way for the Kefa, carrier for the Kelvin. Carrier Mr. Kelvin, now where for the I go now was your god. I have many shaving, I have munisi. Eh? I have many shaving, I have munisi. Nyaya hapụta asị m na no say n'igwe no gọọmenti ka ị na-eche ata eze ha ndị ya awụ ha chọọ ịnọ one-on-one with the president in 3 days time a book appointment ya ozugbo ha abata Sovilla city meeting with the president. Governors na-abịa be ha abịa afụ ha afụ, ministers na-abịa be ha abịa afụ ha afụ, senators na-abịa be fa abịa afụ afụ. Ha carry gị chọrọ a senator jewe be, ha carry gị chọrọ governor jewe na government house unless na onwe function a na-eme ọ governor ya chọrọ ha bịa bịa. Mana ịpụta ịfụ ata eze ndị kwaya ọ na-akwụ ụgwọ over how many years na-abịa bụrụ ya abụghị m ọ na-akwụ ha ego. Ụfọdụ ndị a na-ekwugheri ife ahụ enu n'ụwa ha, mana unu chọziri ka unu reduce Christianity to zero because na Chineke nyere evangelist Ebuka Obi mmụọ ibu amụma na mmụọ ịgwọ ọrịa na mmụọ ime miracle. Chineke unu niile wee ṅachazie ma ndị gwara anyị na-eji Baịbụl wee ghọrọ mgbọ wee chenjizie, ma ndị buru amụma bụrụ the whole Nigeria niile amụma upon na ha mako na-enwe Muslims ha buru amụma supersediri ma nke ndị Muslims according to them. Today they are now coming to come and tell us that na prophecy won't ga na mgbe sọrọ Chukwu ome ife na ha believe na hospital believe na gono na-eno na amụ na Mazzi Dibia ka ọ daje Ebube Muonso na-esekasị ya afụbụghị m mmadụ one n'ime unu melu video. Mr. Kelvin, I am waiting for you to respond to Mazzi Dibia. Ihe mee maka unu ha adụ nsho na unu na ha nọ na WhatsApp group, adụ nsho na unu na Matthias nọ na WhatsApp group, adụ nsho na Fada Ebube na Fada Ebube Dike kele afe Fada Unegbu, Mr. Kelvin Nwebe, adụ nsho na many of you adụ nsho na so many of you nọ na WhatsApp group with Matthias. Adụ nsho na so many of you nọ na WhatsApp group with Matthias. Onye sere he didn't say that there is no Jesus. He said there is no Jesus, but he didn't say there is no God. He said there is no Jesus. He just named Nkogeri. He just named Nkogeri. Matthias said that man is God to man. That is all. So when you on a message and Adan and Matthias, he believe Vodri name with God at all. And by the way, what do you mean by God and Jesus? It is God in Trinity. God the Father, God the Son, and God the Holy Spirit. It is God in Trinity. God in Trinity. God is in threes. God the Father, God the Son, and God the Holy Spirit. Prove me wrong. Hey, what I go? The Alada Zion, all of them are recruiting themselves around the enemies of Zion. All of them are recruiting themselves against evangelist Ebuka Obi. They are turning themselves, joining hands with the enemies of Zion, just to fight Zion. Imagine Matthias, onyo na Matthias post through na page ye nyano na phone. There is nothing you will not tell me. There is nothing agbamo. Oko Father Angelu Nebu. Oko Father Angelu Nebu send the ego mgbe Matthias mepelu abracadabra hospital, your body a free hospital. Or donate ya no donate to the free course.
to a good cause. Mgbe emepere psychiatric hospital and the old people's home na Glade, o donate 1 naira. Mgbe emepere motherless babies home, emepere na Mgburichi n'Imo State, o donate 1 naira. O donate 1 naira. They are all recruiting themselves behind the Matthias just for the sake of evangelism. Kobi. Ofu osisi kwụ. Ndị na-ebu amụma n'ime ha na-echenji zim out n'ibu amụma. Ndị sị na ha nwere spirit of ịgwọ ọrịa na-echenji zim out from ịgwọ ọrịa. They are now proving that no RNG and the fake ka ha na-eme all these years. When I listen to messages in Father Mbaka these days, I laugh. I laugh. Hi, Chireke. How gonna they far? What is this? What is this? It is funny, but it's not funny. How to go funny? But it's not funny. They ought to go. Onye ka nji wee na-agwa ha na-ekwe akwa Fada Ebube Muonso ka a na-akparị ụna afụlọ na-akparị Fada kelu Fada nwebe joy ya wụ ọzọ pụtakwa ọsawasịwakwa ọnụ ọfụghọwụ na Fada ka a na-akparị ife ọ na-eche ewu ka o si na Zion wee pụta. Sometimes I don't know if they understand that name were people who has recruited themselves and ha Antichrist. I don't know if they know that now those people are now Antichrist, that they even exist now. I don't know if they are ignorant of this. Are you not supposed to be monitoring the activities of these people so that you can come and analyze it on your page? Then you teach people that Jesus Christ is real. Instead of trying to teach people that evangelism Kobe is misleading already. No matter how you see it. Onye ona na-eje Zion is a Christian. Onye ona na-eje Zion na n'ozo ma dia. Onye ona na-eje Zion believe na Jesus Christ is the supreme. Kedu ife ọzọ ị na-achị kụziri ihe ife iruru n'ọdụ more important. Onye adọta n'alụ mkpụrụ obi ya adọta the more important karịa onye mkpụrụ obi ya ka na-efu efu. N'ọwụ na ọhọ ala okere mgbawisi kunu niile na awụ. Ajụjụ ka nna jụọ. Kedu ife Mr. Kelvin onye ihurigo Mr. Kelvin ofisi akpụ nwere ike ide ebugharị onye ahụ. Kedu ife o yeji wee do more interested in monitoring open heaven activities of Christians ndekwegolo ekwe anọrugo halfway into salvation. Kedu ife yeji do more interested karịa ndị ka na-efu efu every day ka Mazzi Dibia ka Matthias ka the light of Africa na ndị otu ha na-enye messages na-eme ka people na-turn away from Christ. You are not interested in giving message that is going to bring back all those lost souls. They are winning souls little by little, whether you like it or not. You are not interested in retrieving those souls Hannah capture in their daily activities and engagement. But you are only interested in trying to redeem the Catholics. Those who will go to Christians already. They are already Christians. They cannot be nefuzo. And at Anambra, do go interested in onye cross go head bridge na chozuzo yesi we na nkabia. Mana ka hapụ goduru onye no go do bini nefuzo. E mana no nwere ike o mee mistake that we somewhere na bini ahụ ya mwebo jelu. E hapụ godu onye no kano bini ana onye ọzọ. Do go interested in onye batagoro Anambra State be na. E mo ho na igurigo. Nsego na anyukwu una se no na mo na anyukwu. Nsuru no wickedness. Una se no na mo no wickedness. Egwa na nse na Chineke ya kpọchu unu niile ọkụ. Una se no mo jọrọ njọ. Una se na ọnụ mo jọrọ njọ. Ine eja monitor open heaven. Ebu amụma ịmapụta.
kelu message Matthias nyegolu epụtara gwa Christians na message a wokwu asị no message of deceit. Which day ka Mr. Kelvin anọkọta n'alụ je wepụta ofu message Matthias gwa Christians na efe awụkwụ ga ka a na-atụrụ ụnụ ka ọ na ịmụhụ na ndị a na-adọrọ mkpụrụ obi na-enye ekwensu. Ugboro one ka ihe The Light of Africa kwugoro okwu Mazzi Dibia na-akwụgharị ebe niile ọ na-eme program ifu ndị mmadụ ifu ndị dụka ada dị ishefa ifu so many of them ha ncha niile na-enye messages ha ncha niile messages against Christ ya mere iji wee yiri akwa ọcha. How many times ka itekirie upon yourself on ndị dụka anyị ndị echiho fada ndị echiho ụkọchukwu ndị ahụ pastor ndị ahụ evangelist. And that is why I had to see evangelist Ebuka ha ka anyị eji mma mapịa because no now the only person standing against those people. Kama ndị otu ye nya na ya na achịrị ofu ala ya ji efi ya join no ya ha feel that this is an opportunity ịlarị enye ebiara isusu mọnụ lala nye ebiara isusu mọnụ lala nye mana ife nya na-ewu ebi ụwa siri ike ọ ụnụ ya dị disgrace onwe ụnụ mọ ịghọtago ụnụ ya dị disgrace onwe ụnụ mọ he a na-ekwu ya ọdụkọ na amara ife a na-ekwu everyday Matthias anụ na social media na-akpa ọ na-adọkọrọ ndị nọ n'ụlọ ụka na-atụkpusi na kingdom ebe o si wee bịa ngụnwa hapụ ndị Matthias na-adọla atụkpu na opposite direction ijezie na Zion ebe ndị kwegolo ekwe nọ sizie nọ ndị akwegolo ekwe ka ị chọrọ ka igosikwa ha another level of okwukwe ha supposed ikwe onye iberibe ka ewu Mr. Kelvin Ugwu iwu onye iberibe gwanye na mụ sị na ọ dara iberibe na ọ na-agba nzuzu agba na ọ na-agba nsokwu agba gwanye na ọmụ kwurie Izuchukwu Ogbonna afọrọ ngụ ka ịkpọchiri sutu ka pastọ ọ ka mmanụ ịkwanyere onwe ugwu ebe a maka ịwọchi ụda na ebe a ifele ahụ eme ụnụ afụgo ngụ kịta echetara ngụ ọdụ nke ewu pastọ ifele ahụ eme ụnụ bụcha baịbụl donocha Matthias na Mazzi Dibia ha nọ lụta today na capture souls na-atụkpusi ha na the opposite kingdom ụnụ nọ na-ekwugheri ife ụnụ mawo Ebuka Obi jikwa wee sị fada nke jikwa wee sị onye nke jikwa wee sị ụnụ du busy na-azọ customers from ndị dugoro save adụ mana souls ndị niile efu efu ụnụ afrozi ebe the parables of the gonodo ka a hapụrụ atụrụ ndị esave golo esave na-achọgodo otu ahụ furu efu ụnụ afụghị ya ahapụ 9 ka ọgụnụ na-achọ otu ahụ furu efu nke ụnụ hapụrụ nke ahụ furu efu narị ya chọka ụnụ gbusie onwe ụnụ around ndị dugoro save onye na-eje Zion a na-akụziri Bible na-akụziri ife niile n'ezi ozi ọma onye ahụ ọ dị more important to you than ndị Matthias na-akpọrọ na-agwa ha na Jizọs wụ onye wayo na Jizọs wụ onye ohi ana m ajụ gị ajụjụ are you not supposed to be more interested na those people mana ndị ahụ na-akpafu akpafu every day ka a na-agwa ha risi mkpatalụ Jesus Christ ji wee wuru fake ụnụ nwa nọrọkwa n'ụlọ ụka narị a confirm ụlọ ha indirectly na Jizọs ya wuri fake na onwe ife ọ ya emenwu ịghọtago okay Okwuema zuzu out of this broadcast ịghọtago so you see instead unu ya ada enye meseji ya aka na-enye ndị nọ n'ụlọ ụka hope unu na-enye ha meseji ya ada achụ ha achụ Mikael come and help me to carry this table. Okay, wait, bring the chair for me. Yeah, put the chair here. Bring my mango. What I give you? Instead, you know you are doing a message.
ya de agwa ndị mmadụ na Jizọs ya dị ire. Unu narị achọ ka unu na compliment message mata ya asị. Ba ye da agwa anyị na gọọmenti dị powerful than Jesus. Ifere ya? Nkwu kita na Mr. Kelvin na ihu na-eme unu eche na asị. He? Ị na-abịa ka ị bịa gwa ndị mmadụ ị na-abịa ka ị bịa gwa ndị mmadụ na gọọmenti dị more powerful than Jesus. And they kpọrọ onwe fada. Ọ fada iberibe ka ewu. Ewu fada iberibe because if you an enemy in disguise, if you ata nọ n'etiti ọka, or if you iwu onye osu imi nọ n'etiti ndị kwere ekwe, every message unu na-enye na-aga in line with the message Matthias. Mgbe Fada Mbaka kwukatala okwu na adoration ground wee kpọọ Matthias afa nọ narị afọ na ụfọdụ ife Matthias na-ekwu eziokwu ifele memu on his behalf meje na azụ ewe kwue. It was a shameful act, very shameful. I hope no regret making that mistake because not highly emotional. I hope na no mecha no ye jedi ni na bed ba kwalere beru Chineke akwalere by mentioning Matthias we joye Matthias say na ha akwafa kelu make part of things on ekwu weziokwu on a miracle niile e record on adoration nwu fake on amụma niile na-ebu fake ka na Jesus Christ ahụ ekpụrụ nọ n'enu obe no na mgbamgbo obe he spend over how many million wekpo no na that roundabout no fake kelu part of message ye weziokwu is also part of message yo na-ekwu maka evangelist Ebuka Obi. Ọ sịrị na ife niile evangelist Ebuka Obi ma today no na aka ka ọ mụtara ya ọga ka onye mmemme transfer kịta ka onye gị ọkwọ mba ya mana atụgo m mma adụm beta adụgo m beta nsogbu adịghị ịpụtazie n'ụtụtụ echi kwa aka o ka m si my boy o ka o mere oje wụta datin o nsogbu adịghị daalụ o ịghọtago. So anama onye anasi is government not powerful than Jesus. Je joye Governor Soludo no nya governor of Anambra State. Jeku Governor Soludo ijuo Governor Soludo see is government not powerful than Jesus cause aye. Jeku Governor Soludo ijuo Governor Soludo or ijeku kele onye mmasi ujeku kita. Or ijeku Goodluck Jonathan or ijeku Tinubu na Nigeria today joye or na government are powerful than onye ha na police na alakuba cause here these are the people who are head of government. Or moya side here, these are the people who are head of government. You have never been in government before. You don't even know how government works. You don't know. These are the people who Diego state, Diego government, Diego the whole power, Diego the whole international connections. Go and ask them, or they draw President Trump, who reintroduce the Bible into American school curriculum. Je joye, Nyawayano in a better position to tell you if all follow, Ojuwe that America needs to go back to Christ. Je joye, Oma. And I'm a government. I only know my God, and I know what God can do for me. And I only know that it is only God that has been preserving us, not even government, because the government doesn't care. It is only God that has been preserving us in a country where you can fail to survive with 1 million salary. Can somebody 50,000 now survive? In a country where your 500,000 naira per month salary is failing to sustain you, can somebody 15,000, 20,000 every month to now survive or Ubo? You are asking me
you are still trying to ask me. Jane economists, if any Negro economists, if you apply the rule of economists, if you apply the rule of, I don't know any financial wisdom in Wediki water. In a country like Nigeria today, how on earth can somebody survive in a family of 2-3 with 50,000? It is happening in Nigeria, and you are not seeing it as a miracle. It is happening in Nigeria, and you are not seeing it as a miracle. Yeah? In a country where sickness here adaptation ogaranya ejenu no rie 30 million dia still odokwa kagono ka obele onye ya no emokwa ino nwere ndị amaghị ife continental ha amaghị ife postnatal ha amaghị ife anything ha amaghị ife no AS SS or AA yet ano di na nwunye nwụchasịcha nwa ayeje continental ayeje postnatal amamụọ nwa ha do healthy. Kele onye na-eme ife niile ahụ. Kele onye outside the rule of medicine, outside the power of government, outside what money can do. Who is preserving these people? I am asking you. In a country where people move with the DSS, army, and the police, who is preserving me and you that cannot afford it? I am asking you. There are so many places you will see the powerful nature of Jesus Christ. You will say that name with spiritual forces. None of this world. It is only when you are blind that you can fail to see it. It is only when you are blind that you can fail to see it. Agwa mmadụ ọkwa nwunye ọgaranya ka ọ ya udelu onu na ọgwụ na ewenere ma na CS ko ejem nwa nwa ogbenye bi n'ofu nkanka kwọta ọfụda na ego ji mata iko gari ịtọ ọ ya enye ụmụ ya bifo wee jebe scan ọkwa Chukwu na-azọ nwa ogbenye ka m gwakwa eziokwu chi na-azọ nwa ogbenye there is God. Ọ mana oye amatamu government ọchụtamụ ozi nke aka owolu faith ye niile and hope ye niile tinye n'aka Chukwu anka Chukwu ahụ wee mere onwe ya afa. God ahụ emekwa ya o deliver aka ụmụ nwaanyị ndị Hibru. Ụfọdụ n'ime ha sef bifi eburu ha pụọ. Ụfọdụ n'ime ha na-amụ nwa n'ụlọ mụchasịcha nwa n'ụlọ nwa ha do normal grow tụkwa very okay. O nwere nwaanyị ya kọrọ ga akọ gwa no mugo ụmụ 5 na doctor na nurse na midwife anabughị nwa one day or na nurse anabughị nwa one day. When people tell you that they have testimonies, don't doubt it. Don't doubt it. There is God. And when the mother say Hannah, every single day can meet if you're capable of you won't do mother in Nigeria. It's only God that has been preserving us. Every single thing, you just start here. Even in a civilized country, if you're capable in Megu, a bikari 1 week, or it is only in Nigeria. A potential name if the art of God. You don't know what God can do in a senenum because now obviously in a Zuzugari na Kakugari, Munye Una Nigeria will up and Neji Genopa. Munye will up, church, church, Amapodola for Jesus, Munye Gababo. Ebara o Jesus nneyu na nnaga ejibo ho ajeru in only Zuzugari na Kakugari no obodo woman na Lagos ebe no. Epụta na Facebook ị na-elu onwe kobo because na over ekwugonya na sim no ụfọdụ n'ime ụnụ wu ụbọchị achọrọ nwunye gị achọ afọ ha ụbọchị achọrọ nne gị ma ọ nna gị achọ afọ ha ụbọchị achọrọ nwanne gị ahụ bụ mkpa n'isi. Ụfọdụ n'ime ụnụ picture ụnụ docha be ndị ekpere mana ịma ha. Ụfọdụ n'ime ụnụ ije n'ụnụ ụfọdụ ndị ekpere amụcharụ kandụl n'elu picture ụnụ na ama ha na-ekwugheri. Ụfọdụ n'ime ụnụ ije n'ụfọdụ altar picture ụnụ docha n'ihu altar ị na-ekwugheri ị nọ na social media na-akọgheri na-ebi ndụ ka ndị nwụọ. Onye ahụ na-anaghị n'aka ndị ilo bọsị anyị achọ ya achọ afọ ha agbaghịrịghị fim inene agbaghịrịghị fim inene ịma na o nwere ife na-eme. Ana m ekwe ise ndịere onye owu ego ọ na-eje wolo ọkpa na-akpọ ụbọ n'isi gị
ina ezuzugharị inwe free na ekwugheri ina akpali onye ọgwụ ya na preserve. Many of you know obodo oyiwo ka na agwa kpagharịa na so many churches say ịma to the ije n'ọta ife ebe picture ụdụ n'enu ọta mana ị na-akakwugharị ịmahụ na-edebe picture n'enu ọta na-asụ ekpere n'isi na-asị dodo na your ignorance onye nwaanyị ya na-enweghị ikekwe n'ọgụ breadwinner of the family ọkwa onye nwaanyị deweghị ọkwa for the sake of ka ụmụnne gị nọ na skuul jepụ akwụkwọ ka nne gị nọ ndụ ka ị na-eke ipue mmiri nwaanyị a na-ekpe ikpere ya na-akwụchasị onye nwa ya na-preserve na-provide for you ị nọrụ na-ekwugheri carelessly ịmahụ na grace ndị mmadụ nọ n'isi ịma nke a oge ejeru na nke akwa o nwere picture afọ ebe a o nwere ike picture ahụ onye ahụ nwe picture ahụ nwere ike o jee ụgwọ ọgwụ na nke akwa o nwere ike ọwụrụ mmadụ jeri ebe a o nwere ike ọwụrụ ije mmadụ jeri ejelu ruo ebe a ti picture ya na-emeri ife ikekwa ọwụrụ nwanne ikekwa ọwụrụ nwunye ikekwa ọwụrụ nne ikekwa ọwụrụ nna ọwụrụ nna na nya idewere ahụ niile eme na ihe agwọ ọgwụ mana ịmahụ na nna ya ewuru na maka ife dị n'isi ruo Agụleri ruo Enugu Ezike ịmahụ ọ na-ejegheri obere ivu n'ọgwụ ọ na-agwọ ọgwụ n'isi gị ise ndịarị ego upkeep ka eyi ọkara were ofu ụzọ je na-agwọ ọgwụ ịmahụrụ na ikekwu na kọntraktị ahụ iwu nụrụ na ozugbo ịgbatara ya nne gị na nne gị eje na n'ofu ọta jekwe nkwa na ọ bụrụ na iwu inu kọntraktị a na ọ ya enye ha ego nedo otu a iwu inu onye ahụ kọntraktị sendịarị ego ma mana ekwe ife okekwa ya ọkara tikpe nke ọzọ na envelopu were eje debe n'ihu ọta sikwuo na ọka ọbịa fufu iruo promise o mekiri ị nọrọ na-akakwugharị na-emelụ ka ndị nwụọ ịma ọ na-ọchafụ ka ewu na-ebube mmadụ ife na-ekpuchi ụfọdụ n'ime unu ebelu unu na-emelụ mo na-ekwugheri ịma na so many of you na-akakwugharị ife ụnụ na-akakwugharị na-akpọ afọ ụnụ na prayer point na so many churches every night a na-eme night vigil ịma na-eji picture ụnụ eje night vigil were kwụrụ na line na-achọghị ka onye amụma bịa metụ ha aka n'isi ịmakwuli na ụfọdụ amụma niile a na-ebu ma nke a na-ebu n'open heaven wụ somebody na-akpụkpụ afọ ahụ n'ọnụ oge ọnwụ na ọkpụ afọ ahụ n'ọnụ na-ekpe ekpere na-akwa ahụ ka Chineke nụrụ wee loketi ịmakwuli na-akakwugharịcha na-emechi ihuru ihu ọwụsọ nke ikpeta n'ọnụ ụzọ pụtara ọwụsọ nke ikpetarụ n'ọnụ ụzọ pụtara ka m na-ajụ mana ụnụ amahụ ya ụnụ nọlụ ụnụ anaghị afụsi okwu ana m ene ụnụ a na-ekwughericha ka m gwazie gị eziokwu ọkwa ma mmadụ ma ndị niile a na-ekwu jegede ebe ọ na-efu na ụlọ ekpere ọ na-akpuo jee ju na-enekwa ụfọdụ n'ime ha ife niile ahụ ha na-akpagharị ọhọkwa onwe ha ka ha na-eje ekpere ife ahụ ọkwa iru ebe ahụ nwere ike ọ wụrụ otu nwoke kpere ihe nkwa ọnụnụ ma ọ wụrụ di ejewere obodo oyiwo si nsi agbata bụ ma ọ wụrụ nwanne nwoke jewere obodo oyiwo onweghị ife ọ na-afụ a na-eme ma ọ wụrụ ofu onye nya iluo ike ndị na-abịake n'ụka ọ ịchọ kịta open heaven kịta efu na more than 70% of people or 60% of people na-abịa open heaven ahụ maka problem ha mmerụ ha ji wee mmalụ open heaven o nwere ike ọ wụrụ ofu nwanne ha nwoke enweghị ife aka sọrọ ya o nwere ike ọ wụrụ ofu nwanne ha nwaanyị o nwere ike ọ wụrụ somebody but I'm just trying to tell you that most of these people ị na-afụ na ife megidoro ihe dukpuo echuzi ife dukpuru ihe deeper life today ife mere o ji jewe winners today ife mere o ji jewe redeem today who because of you or because of nyanwa especially ndị anọchi obodo oyiwo ụdị ekpere a na-asụ n'isi ụfọdụ n'ime ụlọ na Nigeria ọnya na-enye ụlọ taịmụ na na-ekwugheri na-anọrọ na-enyegharị mkpọtụ na-enyegharị mkpọtụ Please can we iwu today is the last one in mmechi na this page izuzuo na page ọzọ ablọkụ nga ebe today ka mmechi the last one in mmechi na this page izuzuo na this page again ablọkụ ngo I don't need you na this page so if you know you don't want to be in this page
drop one other nonsense ever again, let me block you. I don't need you here. Let it be clear. I don't need you here. If you want to be here, it is left for you to decide if you want to be here. But if you don't want to be here, give me signal so that you will be out. Okay, here to So, I am waiting for your signal, Priska. Okay, my people, I think I will have to go on a break. I will come back again. Program na Bania. This is just after 6. Okay, I run a program this night before even so that we can deliberate more on this. Go.